ana ọbụla akwafuru ọbara, ana ọbụla emegetara ihe wee mee gịnị bufuo onye nwe ana ka e wee kpakọrọ ana ahụ, mara amara from generation to generation ihe ike kere eme na ana ahụ. Ana ahụ ọ bụghị unu nwa nwe ya, eji maka na nwaanyị ha amụtaghị nwa nwoke maọbụ nwoke ha amụtaghị nwa bufue nwoke ka e wee kpakọrọ ana ya n'ụzọ ekwesịghị ekwesị. Aha nsogbu asaa ihe ike ga na-eme na ngwuru ahụ. Ihe kwa amụ ama nkuzo na ngwuru ahụ. Igbo mụrụ nze, Igbo mụrụ ọzọ, ekene m unu. A sị na onye aṅụ gbalụ ọfụ okporoko ijiji na ọsọ a na-eme. Asị gịnị na onye aṅụ gbalụ na ọfụ okporoko ijiji orie mbọmbọ. Ọtụtụ ihe na-eme. Ọtụtụ ndị gboo kpara alụ, ọtụtụ ndị gboo mefekwene n'ihi ebe a na-egosi ọkịka maọbụ ka enwekọtacha ihe nrite maọbụ ihe nketa. Mara amara na ndị gboo na agha ha na-anụso onwe ha bụ agha mmiri na agha ana. Onye ka ndị gboo ji wee kwenyere rukwuo tata anyị nwa bụ ndị Igbo na ana dị ike, ana zọwa. Ha na-asọpụrụ enu wee na-ezekwara nsọ ana. Onye ka ọ ga-abụ ifu onye Igbo ọbụla tupu oge ana ọ na-ajụ ese, ogochakwa na ana ọ na-egbuchi ewu ana. Mana ofeke mmadụ aghọtaghị aghọta ihe nke mmụọ. Maka ndị be anyị sị na akọwarue ka eji amarụ. Nwanne m kaba arụ jụọ nna gị ese, ọ bụrụ na ihe ike a na-eme na ngwuru unu, ị na-anya ka unu ha bụ nne ji were jide, onweghị onye na-agbago, onweghị onye na-agbada. Ndị nwaanyị onweghị onye jụrụ akpọsara ka erebe elebe, onweghị onye na-atụnye anya enyo. Nwanne na-anya ọtụtụ ihe ka ị jụọ ese ka e wee mezie ife ahụ emeta ha. Ọtụtụ ndị gboo gburu mmadụ ka e wee nara ana ya n'ike, ka aha bụ ihe gbara izu uhu, ka aha bụ ihe megịnị kpara nkata ahụ e wee napụ onye ha ana. Na-anya na ngwuru ndị dị otu a one by one ihe ike na-eme na ngwuru ahụ. Ọtụtụ ndị bi na ana ahụ ihe kwa amụ anọghị na ngwuru ahụ. Ọ bụ na ha amụta nwa ọ bụrụ nwaanyị, ha amụtakwa nwa ọ bụrụ nwaanyị, ahachie nwaanyị ọ mụtakwa nwaanyị. So belụsọ na generation ahụ ekpochapụrụ, ịma na udo ga-adị na ana ahụ. Ịgba na ana ahụ ga-ajụ oyi. Ọ na ị naghị anụ keta asị gị na ana na-achọ ọkụ, na ndị bi na ngwuru a na ana na-achọ ọkụ, ka ọ na ị naghị anụ n'ọnụ nne na nna gị efeta na-agwa gị ana dị otu a, ana dị otu a, egokwana ya ma ndị ndụ ma nwụrụ anwụ. Ọnya bụ na okwu nne na nna bụ okwu mmụọ. Ọ bụrụ na ịnya ntị maọbụ kacha isi jego a n'ebe ahụ rụkwasa ya unu, mara amarụ na ọbara onye hi eburu na ana ahụ ga-abịara gị ụgwọ. Belụsọ emeri ihe ekwesịrị ime tupu ana ahụ na ọbara ha wụfu na ana ahụ ajụ oyi. Ọnya bụ na udo adị na ngwuru ahụ. Ụmụnne m, mara amarụ na ana Igbo dị ike. Anyị na-asọ nsọ ana, ana dị asọ. Maka ndị be anyị sị na onye agwarukwe afọ ọzọ agwakwa ya. Ka o be nnụnụ, ndewo na isonyere m. Tụsara m ozi a ka ụmụnna anyị mụta. Soro m gaa na my YouTube page, banyere m igwe ozi gị oge ọbụla m wejere ihe ozi ka ị nwee ike ije gere ya. Asị m, ọ bara agụba, ọ ga-abara isi. Aka m bụ nwanne gị bụ Maazị UC. Ndewonu.